This one sit in first, I will fix it in the home because here is cold. Okay, ngwabịa aka anyị na. Igbo ndị ọma ka ekunu ya. Nneka ka ikele ndị Igbo si ndewo no. Ngwa kwuo Igbo ndị ọma Chika sị gịnị? Chika sị ka nnu ihe. Nke a bụ ụlọ Nneka rụrụ. Nke a dị ka ọwụ obi ka m ga-akpọ ya ka ọwụ. Ee, ka ntọ nụọ ya ka unu ofu ya ọfụma. Nke wụ wọta. Oke, ebe a na-acha blue wụ wọta. Gịnị ka a na-akpọ wọta n'Igbo? Mmiri. Ebe a nụwa, ebe a n'isi n'ebe a na-acha green wụ gịnị? Ebe ndị a na-acha green wụ grass. Gịnị ka a na-akpọ grass n'Igbo? Ahịhịa. Ahịhịa. Gịnị wụ nke a? Gịnị wụ nke Nneka? Gịnị wụ nke yelo anụ itiere ebe a? Flower. Gịnị ka a na-akpọ flower n'Igbo? Kedu ị ga-agwa m ihe a na-akpọ flower n'Igbo? Ndị nke ọ gate ka ọ gịnị? Nke a dị ka ọ wụ ihe iji agbachi ụlọ gị. Ọ dị mma. Ụlọ ga-amaka. Ngwa bịa nọrọ ebe a ka a see gị picture. Cheese. Chika si ọpụọ ka ya pịbebiri m ya. Cheese.